Jesus, I do pray. I do believe. Oh, Lord, oh, my God. Anamachoka, Sipreme Pugi, Nabialuse, Itali, Taramu, Tarambiase, Nasivali, Obebe, Tarambiase, The burial ceremony of late Mr. Emmanuel Chukwudinka Oraka, who hails from Akabu Mwenem Otolo Newi, in the family of late David Okoli Oraka, has taken place. His remains has been buried before now. Friends, relatives, and well-wishers gathered at their family house to pay their last respect to late Mr. Emmanuel Chukwudinka Oraka. It is appointed unto man to die once, and after death comes what? Comes judgment. Amen. I want to let you understand that late Mr. Emmanuel, am I correct? Late Mr. Emmanuel is right before the throne of judgment. More than the open of the report you waiting for Megani, or Jenny, will open up at the report you jump or Megani, or jump whoever that can ever change that fact. So I am not here to preach to the dead, but I am here to preach to the living. Apostle Paul and Amata are saying, it is when we are alive that we have the privilege to reconcile ourselves with God. I say, if not, I say, that is not repentance in grave. And I want to let you understand that nobody in life knows when death will come and not at his own door. That is the reason why it is a privilege for you and I that we are alive to render our own souls to God. Amen, somebody. Whenever you do something that is not
wrong, there is always a spirit that will tell you that this what you have done is wrong. Praise the Lord, somebody. The Lord has put in that spirit in every man. And I want to let you understand, in any day you wake up from sleep and you realize that that spirit is no longer in you, you are in trouble. I know so long in there. You won't about the Manata take up the feet when I was oh, by the Korea. I am going to make on one the home. In one room, Maria, who go at that, or the other ship. And I just good beer, some people. What I get about hotel, you know, I could give them well before. Yeah, that's that. So all you do, Manolia, I yet do that. I saw no job. I make the home. His siblings and relatives share their thrilling experiences with their late brother. My name is Chukwudinka Oraka, and my brother passed away about a year ago. We're having his funeral today, as you can see. So Tell us about him. he's my gentle giant. You know, I love him. So kind, the best human being you can ever meet. And we miss him. What can I say? We miss him. I love him. Emmanuel Oraka is my uncle. He's a very nice man. I came this burial because of him, because the way he behaved to us. My late father died, 70s. We don't have any other help. We have one uncle that helped also. But when my sister got an admission to enter school, he's the one that we went to and explained our feelings. He helped us out. He's a nice man. So my uncle, Emmanuel Oraka, popularly known as Emmanuel. You know na from boy Bobby. Oh, Emmanuel Keje Malie. My uncle baseball mother. Generosity bully. Emmanuel so many men now on the show. Then 70s. He was the first boy ball message 200 1979. First young boy on the shadow nine. Emmanuel Oraka. Ball message 200 1979. Or Messi will go Citron. From Citron. I get him before no be property man. Emma made name early 70s before Jaguar. So around 1974 we were still young then. Mama jebe kan ije for my elder or nakan. Nyo debela ya so mazi nyo debela ilisha ogu for 2 weeks can mine all. I go where bu anyi ncha di ne ma dan nem anyi di ne na akpọ legale na akwa. Pia moto go on pe mgbe ọ ka na use moto papa nnukwu mbụ my uncle Emma 304 ya. So moto so opu n'iru ba anya igbapụ ọbụla uncle Emma. O say I bịa bụ staba ife dị na boot I Japan rice beans ji gari ife niile ni ota mgbe ego anyị mabụlụ onwe anyị tụpụ na anyị na aṅụle nya nni ka anyị folo maka nni agwụgo no 2 days after ọma hey uncle na ebe ha sie rice n'ọkụ wee kalie nni 2 days after mine nata. Then ko gbala akwụkwọ 1981 wedding ya bụ royal kind of royal wedding. Mgbe ahụ metu zeros obe ife aṅụrụ na no green bottle na hall. Ife aṅụ metu zeros champagne beer ya for ebe a bụ Cambia Star Heineken. Oh ife ya for 1981. Bridal train ye
na London ka o si gokọta akwa ha ncha ada nne nso mana anyị we were still young then 90 aka na go class 2 or 3 anyị jekwuye na anyị nwere akwa ihe eji bịa wedding o si anyị ga ishi ya say suit onye anyị ego set suit mụ na nwanne m anyị ịtọ ha ejego set suit anyị ji bịa wedding Emeka ba anyị ime Oraka akpọli eje London mbụ 1980 Barrister Mrs. Chua Asamoah, the junior sister. Emma is more than a brother, Our relationship started, at least, let's cut it short. During my wedding, he was there. Every time, Emma is always in my house with the friends and Justina. You know? Some of the people that came also paid their tributes and were lavishly entertained. Oraka family believe, and most of them now for the Obodo Yibo, for the Nokwa Nigeria here. Abamumba na enya abo ka Chineke kasia ho bi ni ihe mere no. Obo eziokwu na age egbagotere. Mana obo no nokwuru aka aka mma. Obodo na ana enwe ọnwụ na mmadụ nwere ene ha, but obo no gbagotekwuru na age ọ ga ka mma. So anyị na-asị ka Chineke onye pụrụ m ihe niile gbaa ezinụlọ ume ka ọnọdụ dị ete aghara ịdịkwazi kama mgbe ọ ga-abụ ka ọ bụrụ na akara nke ọfụma. Ọkwa agbamume ka mma agwa ha ana m akasị ha obi n'ọnwụ nwanne ha nwoke nwụrụ. So asị m ndị o metara ha diwe n'osokwu wee metụ m nwa maka na m nwa na ebe a ọkwa family friend ka m bụ ebe a almost ụmụnne niile ma ndị nọ n'ụlọ ma ndị anọghị n'ụlọ mụ na ha amasịkwa. So asị ka m bịa nọgharị ha na-asị ha ka Chineke kasie ha obi na ife mere eme na ka anyị na-ekpe ekpere ewe ọzọ eme na Gwapunu ibi ya nwa mbukonu meta ya ọfụma ayi yeri la ta gwapunu ọbụ na ya bụ nwaanyị anya ka basi ebe fatu wori ka ya lagu ebe ma to nwoke be ma na se ba na ya I have a baby
Mr. Emmanuel Chukwudinka Oraka passed on at the age of 72 years. He was survived by 2 children and 10 siblings. As the family celebrates his life, they pray for God to grant him eternal rest. The boy